ụmụ iyo daalụ Odumeje achọrọ m ka ị bịa kene nso n'onwe ebe njọ ka ngwa ya ị na-anya ị ga-aghọta situeshọn ndị mmadụ nọ na ife ndị be anyị n'idi kịta bụ ife a na-akpọ saniti. E nwere ike ịghọta okwu a nwee ndịda ya aghọta ife ndị mmadụ n'idi kịta bụ saniti. Ife a niile na-eme Nigeria onwe crisis karịrị ya, so many people dey confused. Wee nọlụ n'elu ya ibulu nke gị bịa Odumeje ibe niile ị na-agụkọsi n'inwere inwe sanctum sanctorum, inwe citadel, a na-ewetasị ndị ọfụ debe. Odumeje nke nwa sịsọ nọ Daboski ka ị na-eyuz ma ganduka gandusa ebe a idebeli edebe. Amasị m afa ndị ọzọ ịkpọ mana odugo m anya na-akpọ ọkọ iri na ị nwere up to 10. Sịsọ 1 ka ị na-eyuz chịrị 9 debe. Ana ndị niile na-eyuz siri ya before ewepụtaba nke ọfụ. Odumeje odogo anya na ọ bụ na nwa mbụ ejeghị ije na nke ebu a na-agba ọsọ, ha nwere ike ịghọta ihe a nne pawa ga-adị aba COVID-19 pawa enyenwuru anyị palliative. Inwe ganduga nga akwalụghị aka kwasịa gị aka sisi nwetabe onwe gị ije nwụrụ jee wepụta silipas farel ka i wee gbanyere onye ọbụla fim. Anyị nọ n'elu ya bịa n'ụlọ ụka gụọ ya jaja nke akụrụ akụ pawa niile a anyị wee na-enezi anyị n'ihe achịpụta a na-esobi ya ọgụ nke chịpụta ọ bụgoro mkpụrụ na-atọ ka anyị wee nwee ike nata ọchịchị a ka ọchịchị a dị n'ala Igbo, ka anyị mee ka echọ na anyị deliver Peter ka anyị ma na anyị eche Nigeria at least for the first time. Pawa anyị ihe niile ahụ kwuru ikwe ewepụta pawa anyị idebere ya. Pawa a dịgide ije chọpụta ndị ọfụ nke narị akwadobe iji wee mee ịgba na nke ọfụ pụtara nke ochie emebigo o nwezi ihe eji eme itest ya new power ịma like si na chigaba azụ ya ka m na-agwa so pawa niile a ga-ana anyị n'iyi ibe niile a wickedness mma nkwuye na-azụ Odumeje obi elewa agụ obi lewa agụ ọba anyị kwalụghị aka ọba anyị kedu ije wesara anyị iwe ịkwalụghị aka bụ onye Hausa gọvanọ ndị Kano kwagha aka anyị na-ene anya ka ị kwagburu onwe ihe ime sisi ahụ etu a adọghị ebe a Odumeje wepụta pawa ka anyị gbanye fim ka anyị gwa ụwa na anyị ka nwekwara ife ahụ enwe wepụta ya n'ụzọ omenala ejụrụ anyị were ukwu onye na-afa Jizọs wepụta eju Odumeje otu ị nọ n'anyị mgbe mmesi agụ na WWE ofe itrọgụ onwe ife ị ga-eje jim ka ịdị ka ya ihe ogho wee banye mba akwa ebe anwa ọ bụrụ oyibo esuọ mana oyibo ga Odumeje ahapụ ka ị na-asụ oyibo ụmụazị na-etolite ya echekwa na ihe na-asụ na ọ dị correct. Amami na-aghọta ife a confusion maka na ife ọbụla ba n'ụlọ ụka onye ọbụla na-eji obi ya niile basị ụmụazị ebido fụtaba ihe na-asụ na ọ dị correct. Apart from that anyị afụ ya na ife abụ eziokwu na-enwezi ife a na-akpọ ibe a niile ana ị na-ekwu ịma na-asị ka ị na-asị Odumeje put it to you is a lie. Onye batara ị na-ekwu ị na-eku ume ya weta ganduga kandusa ka ị na-ekuru n'elu kulo da na-ekwu ofu ị na-ekwu ya ka ife akram na akram amamịra ụgbọala na-asị anyị bịa je epu em ihe bịa ịgụgide ya gụrụ ya n'ụzọ ọgbado ka ijekwa bido n'isi maka akram na akram ịma gị ezinedelidia so ọ dịka ife ije akram si anyị bịa ebe a na-akọ anyị mụnye bụ citadel n'English bụ ihe citadel mean eke bụ na iwere citadel ebe ka ọ dị iwere citadel ma gị na ị ka nọ na abida a na-ekwu na abida ị ka nọ n'akụkụ otu ị na-eme na iwere citadel ime nke eme nka ọ ga-akụlo da ife anyị na-eme bụ na anyị chọ ka anyị mee ka achọ n'ala Igbo na onye ọbụla contribute towards restore the sanity. Wenata aka n'ebe abụ ọgbụ ụfọdụ ọ na-abụ ibe akarịa ọ na-eme mmadụ ọ dị confuse ma onye agha maka chika na-agwa gị ị ga-reduce nata wenata aka n'okwu mmadụ na-agwa nwanne ya ọ bụrụ na ọgbọzụ wenata aka ọ bụrụ na ị na-apọmpụ 20 wenata ịma ebe m na-eme maka onye apụta echi na je twist bịa na mos ihe mgbu arụ anyị nwa ya nwa wee dụrụ na-eku ya n'aka ụmụ mgbara niile ga-abịa na nke ya abịa
na-esuru oyibo ma esu oyibo ịdịgo fọnị bụ na-edi fọnị mana ka ụmụazị na-aghọtakwa na ebe abụkwa kọmedi o onye rapụrụ ime ebere na-eme ajajajajaja otu a Jizọs osio na-arụ ya agbanyeghị na Jizọs kporo ụmụ agbụrụ wuo onwe ya okirikiri ma ya nwa ada eme ya asị ebe ike ọ pụta ọpasị ya Nataniel ya na-ata onye ebe a gbọọ nna Pita ka ezi kọntrol osaidi ya bịa Andrew jebe njema ebe dị oyibo bịa Jọn nwanne m bịa o deligeti ọrụ nke gị na-echi inwe apọstụl ofu nwere enwe oyi n'ofe imentena ma ọ pụta tiwa aka oyibo na ụgwọ ka a kwụrụ ya maintain o momentum nke kast kwuru ọrụ amara anụ ya na wafọ ihe o mgbe ụfọdụ edukeshọn na-amakwa mma ana m agwa gị eziokwu mgbe ụfọdụ edukeshọn na-ama mma ihe gwụrụ m ike edukeshọn Naijiria anyị na-agwa ya ndị mmadụ ihe megide kwuo du nwanne m eje kwuo na yunivesiti dị n'Uturu eje kwuo nnenecha awọdụ ahụ jenara mgbe a ihe niile asị eri abụ yunivesiti Naijiria na-ekwu akwụkwọ mara mma oke ịgụ akwụkwọ na ọ dị mkpa ịgụ akwụkwọ bụkwa uche ọ dị mkpa so biko etu ọ bụla isi chie na-agwa anyị ebe a na-agwa ya ma si ma ọrụ a ka ndị mmadụ marụkwa na efe abụkwa onye kụrụ Holy Spirit a kọ ihe ọ na-eme anya ya na-aghọtaziri Holy Spirit ya ka ọrụ ya na-adị ana ndị o ji arụ ọrụ the kind of people o ji arụ ọrụ their qualifications anyị were amalụlụ wee the Holy Spirit ọ ka ọrụ ya dị mgbe ụfọdụ a na-eme ivesi azị na-eme ya ka ọ na-adị ka ifene ekechiri dị ọrụ ekechi mana ọ bụrụ na ị chọọ isi enu amị ya eme ka ndị mmadụ marakwa ada ama mana ọkwa nke ọfụ a ka ebidoro ya emezasị ise prank si kamera dị ya so ọ bụrụ na ụdị ya iti ikwu ya a na-aghọta mgbe eji agbado mmadụ aka ma ọ dina n'elu mmadụ a na-aghọta na ebe dị na-abụ ife eji si iti ọrụ okwu bụ otu nwanne si otu o si bịa gị gbakọ nwanne gị ada ama maka nwanne onye na-agba aja egwu ọkpọdọ iku a na-agba ya ighetago so o si ka mpere emesi ndị na-eri adị etu ọnụ nkọ ịcha abaghị gbakọ onye wepụ ndị ọcha na-akpọ ya plus minus uche ịdị ya na ife anyị na-eme bụ ka ụmụazị a na-etolite rapụ ịda afọ ife niile ka ọ bụ etu ọ kwesịrị ịdị ighetago ngwara nwanne ka anyị gbado anya emesịa na anyị ga-arụ odu nwanne odo